DJ Tujaja pịaba ịgba apịasị ịgba n'abalị a echi anyị ebido n'isi. DJ Tujaja, hey, DJ Tujaja, DJ Tujaja, mmadụ. DJ Tujaja on the mix. DJ Tujaja pịaba ịgba apịasị ịgba n'abalị a echi anyị ebido n'isi. Arọkwa n'abalị a ife niile ga-eme. Arọkwa n'abalị a ife niile ga-eme. Na nwata nwanyị na-eme mmacha bụ na o nwetara ihe ọ na-achọ. Nwata nwanyị nweta ihe ọ na-achọ, ọ kwụsị mmacha. Amalade eyila ya ekaina, amalade eyila ya ekaina. Amala ilani kaina, amala be ilani kaina. Arọkwa n'abalị a o, ife niile ga-eme. What's up, people? I go by the name Dawg production. and I'm hanging out with the world famous DJ Tujaja. Maka mmanya dị mako. Ụwa na o nwela akịkọ mmakọ n'ụwa na-esi olu ya. DJ Tujaja, Mmanya nke na-enye ndụ, mmanya nke na-enye ndụ. Mmanya anyị ji enwe aṅụrị, mmanya anyị ji enwe aṅụrị. DJ Tujaja on the mix. Ọgwụ ọbara ndị ọka, ọgwụ ọbara ndị ọka. Mmanya ndị Igbo, mmanya ndị Igbo siri ike. Ọta ị na-agba nkwụ, chọba mmanya dị mako. Ị na-emeta nkwụ, chọba mmanya dị mako. Mmanya ọma na-enye ndụ, mmanya ọma na-enye ndụ. Hapa, ije. Mmanya ọma na-enye ndụ, mmanya ọma na-enye ndụ. Ọgwụ ọbara ndị ọka, ọgwụ ọbara ndị ọka. Hapa. Ofu nwoke na-aga n'ụzọ, o bute nwata nwa agbọghọ. Nwata nwaanyị ga-ekwutere n'ụzọ wee na-agbata ihe. Nwata nwaanyị na-ajụ, ya bụ okwu nwata nwaanyị ekwuru. Okwu niile agwala nwata nwaanyị na nwata nwaanyị ajụjụ. Ije. Ma mgbe eji wepụta dimago, mgbe nwa agbọghọbịa ga-efu dimago, o wee kwete. Nwata nwaanyị afụ dimago si, o wee kwete. Onye mmacha bụ nwaka, onye mmacha bụ nwaka ego. Ị na-aṅụkwa dimago, ị na-aṅụkwa dimago. Nwata gosi na onye ji ego dimago ga-anụ ya. Ị na-aṅụkwa dimago, ị na-aṅụkwa dimago. Mmanya ọma na-enye ndụ, mmanya ọma na-enye ndụ. Ọgwụ ọbara ndị ọka, ọgwụ ọbara ndị ọka. Mmanya ndị Igbo, mmanya ndị Igbo siri ike. Ije. Ọgwụ ọbara ndị ọka, mmanya ọma ndị Igbo siri ike. Ije. Mmanya ndị Igbo, mmanya ndị Igbo siri ike. Ije. Ọgwụ ọbara ndị ọka, ọgwụ ọbara ndị ọka. Ị na-aṅụkwa dimago, ị na-aṅụkwa dimago. Ị na-amụ nwa, chọba mmanya dimago. Ị na-emepe ụlọ, chọba mmanya dimago. Ị na-agba akwụkwọ, chọba mmanya dimago. Mmanya ọma na-enye ndụ, mmanya ọma na-enye ndụ. Mmanya ndị Igbo, mmanya ndị Igbo siri ike. Oyimike Chukwu azụ ugo, Oyimike Chukwu azụ ugo, oke nwanne obi ekene. Ọnya nwe mmanya ndị Craft Max Nigeria Limited, Craft Max
ike na-aṅụkwa dị ma ị na-aṅụkwa dị mako mmanya na-agwọ ya anyị ṅụba dị mako mmanya dị mako anyị ṅụba dị mako ọgwụ ọbara ndị ọga ọgwụ ọbara ndị ọga ike chukwu azụ ugo onye bụ high chief doctor ambassador ike chukwu azụ ugo oke nwa n'obi ekene nwoke nwa chukwu tufere ugo n'ogidi eze tinyere ugo na ntụeke president and founder exclusive royal eminent school of Nigeria mmanya ndị Igbo siri ike na-aṅụkwa dị mako ị na-aṅụkwa dị mako ọgwụ ọbara ndị ọga ọgwụ ọbara ndị ọga ezigbo dị chief Mrs. Amalachukwu Azugo ugodi beze na mmanwụ na-ekpe na mma ukeneli ya ezigbo ọma Prince Emeka Onyigo oyimo Prince Emeka Onyigo ọnụseleze n'ogige ị na-aṅụkwa dị mako ị na-aṅụkwa dị mako ọgwụ ọbara ndị ọga ọgwụ ọbara ndị ọga mmanya ndị Igbo siri ike ọta okeneli ya chifu Chigozie na-atụ agbala nze ọsọbịa n'ọzọ Chigotes ọ bụrụ na ị na-achọ mmanya dị mako mgbe Chigotes DJ Tujaja on the mix. okeneli ya high chief ọkọchukwu nwaanyị ekwuo eze anyị ọkpọtụrụ enyi chida haba ọgọme haba ị na-aṅụkwa dị mako ị na-aṅụkwa dị mako ọgwụ ọbara ndị ọga mmanya ndị Igbo siri ike ọta DJ Tujaja. okeneli ya DJ Tujaja. DJ Tujaja. okeneli ya ọhịa ezugwu mba n'ojo haba ife dubi mgbe m otika n'ojo otika haba ezugwu mba n'ojo ekene ka anyị ji eme mmanwụ haba abịa na Rivers steeti niile ya nọ ị na-achọ mmanya dị mako chọvani ASD haba anyị ji chukwu nwere nwa mmiri mmanụ ugbo n'ime anyị yo haba ebubu ite anyị niile webusi obiyo na mmanwụ na-ekpe mmiri mmanụ na-ekene izi chukwu nwere nwa onye ugwu haba okeneli ya udogwu abalị ugbo oyimo Emmanuel iwu ojukwu ome mọni weta n'ojo ome mma ndị niile eze ome mma biyo haba ome mma Japan mọni weta ekene ị na-aṅụkwa dị mako ọgwụ ọbara ndị ọga ọgwụ ọbara ndị ọga mmanya ndị Igbo siri ike ọta onye amụma jalimo malim onye nkeja bụ ọgwụ enyi nwanne m ị na-aṅụkwa dị mako ị na-aṅụkwa dị mako ọgwụ ọbara ndị ọga mmanya ndị Igbo siri ike ọta Chukwu mesisi na na-akụlụ akụyi emetọs shipping company akụyi nwade ome ike solida lọbụ 101 na mụwo royal vintage na mmanụ na-ebe ọba kedụzini chief Peter Wobi ekwe eze nwachi na-emeli ị na-aṅụkwa dị mako ị na-aṅụkwa dị mako mmanya ndị Igbo siri ike ọba eze n'ibi n'ugwu na Nsugbe otu na-emoto dịka akụsi na chi na Nsugbe na mmanwụ na-ebe
ide mmiri VCN Sports na mmanwụ na-ebe ị na-aṅụkwa adịmago ị na-aṅụkwa adịmago ọgwụ ọbara ndị ọga mmanya ndị Igbo siri ike DJ Tujaja on the mix. Jelebe bune tegwe oyi mo wa kibia odu kalacha arom soku ni ba odu kalacha eti bo ma be ti be odu de ti be go izoku kamu nejo kanje su to yimo mawu kan ne wo ya imale wa kibia meyo di donation do bala tule dia odu kan na ona lobodo hibe imali gojirina okwu alụsị wena n'ime alụsị ka mmanwụ alụsị kiri ya oso na mmanwụ ọgbalị bọdị pasi wena obodo hibe ọgbalị fụlaiti wọna indonesia bi kanje indonesia ịbanye wele odogwu ilu jẹ ní indonesia ìjàmbá Jakarta ìlú tẹ ní mẹjọgọrì ìbá ìwé lódógún mẹyọ wọn kì í fi ẹ mẹyọ balatulẹ ezigbo mmadụ dìbẹ tàlọ na mmụọ na-abịa adọbụnagụ na-eme ile mama dana wụrịa ya maka mẹyọ bụ oke mmanwụ anyị nwere ọbụlụlu udogwu ní Indonesia mẹyọ bụ odogwu ya ilili igbe yàtọ̀ wọn kì í bì yá mọ́ n'abịa oji mote mogo ihe meli moke mo oji mote mogo bịa meli moke mo sigi bute moto bunye ego maka izu n'okolobịa ududu n'Indonesia dị mmiri omume yendo balatule dibịa adọbụ n'agụ na-eli ego nnewuta ijele gumego ilodo ni welu ni na-enye asa leyo nnukwu mmanụ eze na-atụla kawo ọnọkwọfụ mebe ọnọ nsilipịa na mba ekene ya maka iso na mmanwụ ino odogwu ndị Indonesia ịfụrụ ka mmụọ na-ebe nwayọ ọbala tụle dibịa mmanụ na Indonesia mmiri obodogwu ijele ndị Indonesia dị mmiri obo mmanwụ kanji Indonesia kanji ọzọ n'ime Jakarta mmadụ n'ime Jokowi n'ime nnukwu elodogwu n'ọnụ mmiri ọnwa ka ibi ya iso na mmanwụ ijele mmanụ mmanwụ adọbụ n'ọlụ ịgba ike m abụ m mmanwụ alụsị obuje alụsị ka ibi ya alụsị ọdali mmiri Chukwu oso n'okolobịa ye ndị ọkụ na-ele n'aka ịdị na mmanwụ ye ndị ji mgbọrọgwụ ata atụ unu so na mmanwụ meyo ji moto eme oge iso n'odogwu odogwu bemeri ma oke ma ọbala tụle dibịa egwe mgbe dịka mmanwụ ehiriwo ka nye ka na-esi ohi ma abọ n'izu ọgwụ mmanwụ ya abọ n'izu ọgwụ ọbịanya mụrụ mmanwụ oyimo Chimaobi okeke iji akụ mmanwụ ndị moving masquerade ihe iso na mmanwụ moving masquerade n'onu m ekele ehi ịbọ bala tụle dibịa odewu ka nna DJ Tujaja on the mix. Highlifeng.com. DJ Tujaja, hey, DJ Tujaja, DJ Tujaja, one mother.
tujaja pyabe ba apyase bana balia echi anye bido n'isi Wanna judge bego Makana de timbo Eti bezi mpuna kibazwa Ewa Mbatega de kwore nuwa nyabungutike Ibatega de kwonya bungutike Wanna judge bego Nade timbuo Nada bamba Nade timbuo Mbatego wade kwo Nyabungutike Wanna judge boko Wanna judge bego Makana nyabungatego Mbutike wane kwo Batego wane kwo Batego wana konigo Ibatego yode nuwa uboda mulya Ibatego nenu wa uboda kuloto Ibataku nenu wa nundo uboda mulya Mbutike wane kwo nyabo mbatego Mbatego wane kwo nyabo mbutike Obronye chone nuwa Ojeburu noboronye chone Obro nobu kisi chone nuwa wane no mesigoli Eba Ijelodike boji bilo nanyaka mone tiribo Jechu bego nenu wa wane nika kwete Ichuta sego nenu wa nukubu de kwete Mbatego wanyi nekwo nyambu mbotike Ijeledike moji bilo kwanyaka mone tiribo nine Chubego gyo nenu wa wane getizi na mbu Getizi na mbu nenu wa nade timbuo Jechu bego Wanna jechu bego Wanna jechu bego Jechu boko Mbatego wane bu Mbatego wane bu Nade timbu Nade timbu Akwa de liagu Nada nambao Mbatego wane bu Ibo nobro monye chongo Sidi DJ tujaja Iwe kukwana moi Ibo na mebuli bawe paniena Kamjezu todo gwo Alusego ndibo nine Arise chubu nete na megarize mwafo Arise chubu na megarize mwafo na lokwa Akugio nenu wana kugine buaju Okwi baga kunenu wa maza kukalia Akune buaju Akugine buaju Akugine buaju Akugine faju Akugine faju Akune faju Ojewo ninya Akune faju Akune buaju Akugine buaju Dogo Jirenike Ewa Je kantalo nekana besante nenua Galasio dogo nekana megakune buaju Arise chuku nekana megarise wafo Onyasa nekana miyoma rise chuku Galasi nekana megonya zanenua Akune buona mekene gakune faju Mwabola sinenu wajewe buwago Ototo made golo tinesi no bunyamulede DJ tujaja pyabe ba apyase bana balia echi anye bido n'isi Emelenu emela na mwana makugine buwajo Galasi nekene megarize jugo Arinze wafa Onya chaliswana Otomoto maka Akune buwajo dogo Galasi nenea Iyo marinze jugo Akugine buwajo
na-ebu ajụ akụbe majụ akụbe majụ akụbi na-ebu ajụ odogbodo maka DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One Arizanakana megalasi nenu yao Afonja witu dogu neko bele mwabala kuna mwa Mwazanakana mugaku nebuaju Woke wana mekele ridike nenu yao CEO Arizona Investment Okune nife Lighting and conduits Onyaka majikalesi Arize chupona mekele nyoye makune bwaju Jeka talo dogu neke sante nenu yao Akamja nife nekana mega fonja weta budogu Arize nekana medike nisobileja Arize wafu Odogu na nachala Sente jeka te Akukide bwaju Alusudo magana Odogu tileze Afonja weto Dogu neke oyimigade Akufe maju Akufe maju Odogu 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 Nwanne malobi nwanne bakunebu ajụ obele nwa balaku na nwa akunebu ajụ oke nwara mekele gị na Arinze nwafọ ọsị m keneli ya ezi nwanne mara bụrụ oyi ya ode n'ụgbọ na anya ka mụ na kọlụnụ ala na-azụ ndogbu ala na-azụ nwa Ikechukwu nekene na Ikechukwu nwafọ Ikechukwu nekene na Ikechukwu nwafọ ala na-azụ nekade ala na-azụ nwa ọmọgọ nekene na Igoji mote mọgọ Ikechukwu nekene na Igoji mote mọgọ ala nekene na ala na-azụ nwa obele nwa balaku ala na-azụ nwa ala na-azụ nene ala na-azụ nwa ala na-azụ nene ala na-azụ nwa Ikechukwu nwafọ ala na-azụ nwa DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One DJ Tujaja on the mix. Ayo koko Ijele menebe Egwu ijele abịawo Egwu mmanwụ ya ka mmanwụ Mmaleba igba igema Arụba n'ụlọ duma Ijele mmanwụ ka mmanwụ Ijele menebe Egwu na-etile ologu Onye na-etile egwu Agwọ kuku n'ide mmiri Nwoke robu n'agụwe Ijele anyị na-agbọ gị o Mgbe ebunata igba ike ihe Mmanwụ na-aka mmanwụ Ego na-aka ego Mmadụ na-aka mmadụ nnegwu Ikuku ka nji abịa Nwata na n'ụlọ n'ugbe Obere nwa nwere obi odogwu Ka agwọ kuku n'ide mmiri
atịkpa ka ị na-ezuo ezigbo mmadụ alụ na-ekene mi o nwere egwu jiri ya egwu ndị ọkọ gworo egwu ijele dike ududu medulu mmanwụ ndị na-eme ọbala tụle dibịa unu na-eti mmadụ mmanwụ arọbụregwu ijelime okuku ajala ime ozi ekene na ihe imelodogwu aronide mmiri oyima gwa ọkụkọ mmanwụ abịala ime ozi ekene maka ihe imelodogwu ibulu moto bunye mụ timụmụ nwere agwa ohi ọga m ọ dịka ọgụzi iwe iko mesi na ibunye onye otumu ibunyere onye na-egwe n'ime egwu agwa ọkụkọ n'ime ijelebe na-ebe oke mmadụ n'ide mmiri ijelege jiri bịa ịgba agwa ọkụkọ n'ime ana m akọwa gị ụwa niile amalụgo gị maka ibi mere erika ndị na-enyela gị ebuke ijelege nne gị mmalebe ọ na-egụwa ya ijeleme na-ebe ibi melu ndị ọkparili nne ma mmadụ na-ekwutere ya ijeleri gị igbo ududu mogogo bishọp ndị ọbala tụle dibịa arụbụ na-egwu alụ na-ekonomi mmalebe na-egwu ịlụlezi kolota n'ime ọbara ide mmiri ma nwere onye nnekwu di ya na-esere ya foto ịlụlụ kamera debe ime ọba niile nwere onye nnekwu di ya na-esere ya foto oge gara aga ka ndị ntọjiri di ya abịala ibulu ezi ohi aka m oyi ma gwagwukwu odogwu igwe mmadụ egwu egwu ijeleme n'ebe ụfọdụ ukwulu ogwu ma gwagwula ọtụla ose ụfọdụ ukwulu ogwu ọnụ ụfọdụ seli foto ụfọdụ seli vidio ụsa ife gbagwula erike mmiri ọmụ mere eme na nwa nwere onye na-eposue agwa ọkụkụ n'ide mmiri agba onye oke ọgwụ ijele mmanwụ ife nje agba agwa onye oke ọbala tụla onye oke ọbala ọra ịgba onye oke ọgwụ ndị tọgabụla gwara si na amaghị egwu odogwu agwa ohi aka m ijele dịka onye oke ọgwụ mgbe na-eji wegbula agwa zibe ozi na nwa ụfọdụ jeli n'obi jebute ejuju ebunye bujagozi agwa bulie wenyiri ọbụnye ndị ntojuju ibe mmanwụ ji wọnata anyị akọcha ka unu yiri je anyị ọya atala obodo mmanwụ dogogwogwugwu n'ide mmiri onye oke ọgwụ ka nke ọwa ka oji menụ ijere na mmanwụ na-agba egwu ijele dike bidu n'ego egwu agbajeli Lagos olili ogwe nwanyị ojeli igwudo manya bụ nwanyị na-acha agwa achọ ọchọko melie juju maka na anya na-agara aga nwa onye oke ọgwụ DJ Tujaja on the mix. Seven na shop ya ọ sị ga-ebute mmanya ọ bụ na nwanyị nwere mmanya ọ sị ga-ebute anụ ngwongwo ma nwanyị nwere ngwongwo ọsọ ga-ebute anụ ọkpọ ọ bụ na o nwere anụ akwawoju onye Igbo na-elezi ijele eme n'ebe ọ sị na nwaanyị agwali ọgwụ ka ahịa nyewe ọgaba onye oke ọgwụ DJ Tujaja pịaba ịgba apịasị ịgba n'abalị a echi anyị ebido n'isi agwa nwekọ ya nwanyị sangi na-ekewele o wele wele onye ya wele ọgwụ onye ya si ya na oye tinye na mmiri
Koji nye we saru Wanyi we jeri saru Wanyi we jeri saru Ma we wezi ozie Ebuloche we buta Bute firizi we buta Buta generator buta Bulumba we buta liya Buta DSTV Mbe wanyi je buta Omozi shopu yo Wanyi netimbu Wanyi netimbu Ocheli na iwa la jaga Ewele nyeli anaga Mongwe ni wagwa na bea Iwe ni naburo iwa ogu Nongwe ni ndi emelo wegi Owe wondi ogu eme DJ Tujaja. Ayogogo Yalamanebe Ayogogo Alimaneti Ijalo nyoba na ide mmele Ilologonara DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Ijalo nyoba Wawangwodo Ifu ni kwa mana molo ekala Yendi maleriga Oyogabu DJ Tujaja on the mix. DJ Tujaja Piabeba Apiasi Banabali Ichi Ayebido Nisi. DJ Tujaja on the mix. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One What's up, good people? I go by the name Patient Dawg Production. and I'm hanging out with the world famous DJ Tujaja. Play the sound. Ife na-enye m obi ụtọ bụ na abụ m nwa awọ emezienụ m ana uche Chukwu ga-eme efelia ndị iro mechara gbasasị ya ekele dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo nsị na ife na-enye m obi ụtọ bụ na abụ m nwa ọma mma emezienụ m ana uche Chukwu mechara mee ifugo ndị iro mechara tinye isi n'ọfịa ekene dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo Our people mara mma Our people mara mma onye ọbụla goriwe ni Our people mara mma Our people mara mma ụmụnne goriwe n'udo adịgo Our people mara mma onye ụjọ atụwela ụjọ Our people mara mma tọrọ oyibo lụrụ ụlọ Our people mara mma Ashimgari Our people mara mma DJ Tujaja Piabeba Apiasi Banabali Ichi Ayebido Nisi. lelebe iche mmiri nwa m Okorochukwu na chi mgbe ruele na dị maka ọkụ osiri mee ihe ndị chụrụ anyị ụra abalị mechara nwere ya akụkọ mgbịrịgba ije ihe wee Chukwu emeka Olise emegbele ihe ndị chụrụ anyị ụra na Chukwu eme n'ihe eme ndị be anyị n'udo na-achịzi udo na ọṅụ abatala ụkalị alaala ihe anya mmiri akwụsịla na ndị iro mechara gbasasị ya ịkpafu ọbara mechara dere ji ịgba ụlọ ọkụ masị vaịrus awụrụ ihe akụkọ ekele dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo ịma na onye na-amadị mgbe mmiri bidoro mami ya ụlọ ọmadịkwa mgbe o jiri kwụsị ime ya ọkwa onye nwere uche ya ma n'udo kacha mma Patient Dawg enwere m uche
mana ọtụtụ okwu adịrọ n'ụka mgbede ife m na-ekwu okwu ya na ọbụ n'ụda abịago na-awọ mma be anyị ndị nne na nna na fa nọ n'udo ụmụ ikorobịa fa nọ n'udo ụmụ agbọghọbịa fa nọ n'udo ụmụ akwụkwọ anyị afa na-ejesi akwụkwọ ike na ekwesịghị inyere eme gị n'ụwa ma gị ma ndị otu gị ọkwa nnụ bịara ọjị ntagbu obodo chukwu kechara achọ mma ụgali eshila elu shi n'ala ewega mana emecha chukwu okike were ọnọdụ ihu a na-ekiri ekiri ọ dịkwana mmetọ mbọ ụmụnne anyị ndị jụrụ ilo krismasị na ha mechara lalụ ndị echichi jere tinye ndị nwanyị jere lụọ Thanksgiving ibe niile chieftaincy akarịa mmemme a na-eme mmemme gaisi matụọ menụ matụọ down ndị eriwagwagwu ndị ọgaranya elota party after party a na-eri ego a na-ata ife alụ iyelele udo na ọṅụ na ọkacha mma ife na-enye m otuto na-abụ m nwa awọ emezienụ m ana uche chukwu ga-eme ezolia ndị iro mechara gbasasị ya ekele dịrị chukwu onye ọbụla na-ebi n'udo our people mara mma our people mara mma ndị adịgo our people mara mma ntị ọ dịkwa dị our people mara mma our people mara mma our people mara mma obodo anyị na-atọ ụtọ our people mara mma there is peace our people mara mma DJ Tujaja, hey, DJ Tujaja, DJ Tujaja, Muhammadu. DJ Tujaja on the mix. DJ Tujaja Pabeba, apịasị ịgba n'abalị a echi anyị ebido n'isi. egwu abịa maka isi abịa ọkwa tụrụ nso ogidi anam ọrụ nwa na bụ niile egwu a ka anyị ji ahụ ka obi ọcha na ka anyị ji enwe na obi ọcha anyị sị nwoke enwe agbali egwu a na egwu a bụ egwu udo egwu a bụ egwu ọganiru maka na iwe na-eme ka eji ekwu ya ọ bụ egwu a ka eji mara m anyị na-ekwusi ije nwayọ nwayọ ịgba ije nsa ije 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 egwu na-agwa ibe njebe ọgwụ ala ọka alụsị na-agwa ibe njebe DJ Tujaja on the mix.
alụsị na-ekwu okwu ibe ndị obodo eze onwere iwe na-eme chukwu onwere iwe na-eme n'obodo alụsị na-ekwu okwu ya igilige eze na mmakpali ya alụsị na-ekwu okwu ya bụ ya bụ igwe 7 million alụsị onwere ugochigbo eze na mmakpali ya ọgwa mmadụ ka eji ije obodo igwe 7 million alụsị onwere ugo agụ eze ekwensu alụsị na-ekwu okwu ibe ya chọka ịmara ebe ọ dị nke Aronwanteje ya gba udo alụsị nwere ugo alụsị na-enye ndụ na-enye ego ya bụ igwe 7 million alụsị nwere ugo mmadụ ka eji isi eze alụsị na-enye ndụ na-enye ego na ọ na-enyekwu nwa alụsị nwere ugo bịa lụọ eze na mụ kenelie alụsị na-enye ndụ ọ na-enye ndụ na-enye ego gilie eze na mụ ụlịa n'anya mụ alụsị na-ekwu okwu ibe ịchọ ka ịmala ebe ọ dị dogbuo ngịga Aronwanteje ya bụ abụde ka eji ajụ ese ya bụ alụsị eze 7 million alụsị na-ebute ego na nwa ọ na-ebute ego na-ekwu ego nne m na abụrụ n'anya m itelekwe ọ bụ ị na-alụ ọlụ ahụ ya bụ ọlụ a na-agara ọmụnwa ije Aronwanteje ya eji ajụ ese ebe ka alụsị na-ekwu okwu ya nọ alụsị eze 7 million dogbo ya eze na mụ kenele ọ bụ ị na-azụ ọbịa ndị bụ ọbịa na-akọrọ n'iru ije Aronwanteje nwanne m gị ji ajụ ese alụsị eze 7 million ya eji ajụ ese agbazi ego bụ ọ dị n'odogbo mmanwụ egwe alụsị na-enye ndụ na-enye ego ya bụ alụsị na-enyekwu nwa ọ bụ ị na-azụ ọbịa ka eji ajụ ese ije Aronwanteje ije ajụ ese ebe ka alụsị nọ eze 7 million ya bụ eze ekwensu alụsị nwere ugo odogwu eze na mụ ọbụla ya ige eze na mụ kenelie igirige mmadụ ka eji isi eze alụsị nwere ugo ọ bụ ịlụrụ nwaanyị na nwunye gị na-achọ nwa ije Aronwanteje ije kwesịrị eze 7 million so dogwu alụsị nwere ugo ebe alụsị nwere ugo n'obi egwu eze na mụ kenelie na nwunye gị ya mụta nwa mụta o nwere iwe na-eme eji ekwu okwu ya eze na mụ ọbụla ya n'anya mụ ọ dị na Nteje abụọ bụwa mmadụ ga-eji isi eze arụ okwute egbe ọwa mmadụ ga-eji isi eze ya gwa m onye nọ na-alụsili ekolobịa ya gwa m onye nọ na-alụsili ekolobịa ya bụ high chief Nonso Samuel Anefuna igwe 7 million 1 na
na nteje agwọ ọgwụ niile adresị ndị nteje aka ji ọkụ na mmiri bịa nwanne m otu ụlọ nso na ya eze na nwoke n'eli igwe sewu ndị na-esodogbu ego aka ji ọkụ na mmiri nne mgbe mgbebali ga-egwuo nwanne m otu ụlọ nso gele mmọnwụ eze alụsị ọgwa ndị na-ejela alụsị ozi ego dịka mụ dibịa egwu giliga eze na mụ kenele igwe 70 dos ọsị nwoke n'oke alụsị ya bụ nne nwanyị agbala aka ibie nne nwanyị na mụ gbalị ya nne nwanyị agbala aka ibie mmadụ ka eji isi eze alụsị onwelu ugo eze na mụ kenele kiliga mmadụ ka eji isi eze onye na-ala mụ kenele wadigo oko na dio ijala mmọnwụ ọsị mụ kene nne nwanyị agbala aka ibie nne nwanyị abụọ ka alụsị alụsị nwelu ugo n'ikolobịa giligo ya eze na mụ kenele alụsị anyị na-ekwu okwu ya ma alụsị na-enye ndụ na-enye ego na-enyekwu nwa na-enyekwu akụnụba ịchọ ka ịmala ebe ọ dị ole m gị ga-awanteje ga-eji ajụ ese maka eze alụsị igwe ese bilions alụsị na-ebute ego na-ebute nwa eze na mụ kenele ya bụ ebe njebe ya ọgwa na ọka alụsị ya bụ ebe njebe ya Masamo Mokana, Chief, Ibarochu, Alefuna. That was in 1 year. That was no brother. Bairochu 1 year. As an Amukaneli. Yebu Shaman, Baichu. Logistics. No boy as a like Gelele. Wala me wa ichukwe eze na mụ kenele Yebu Shaman Bairochu Transport and Export Ayekene Nigeria Limited Igliga madu kedi sheza Abu wala mutu nonso Dogu eze alụsị alụsị mali na nwa kwasị nji egwu bịa be gị amụbụrụ n'anya mụ imela agwọ dị ndụ bụla ego alụsị eze dị mọsụ togbu wala bụ chụrụ senuo kwasị ndele egwu na be gị imela agwọ dị ndụ bụla ego aka njikwata onye nwụrụ gị wụrụ odogwu ọke nwa na nteje nwere m otu rosonuo na-egwu egwu iligo egwu ijele alụsị nwalia na nwa eleme alụsị eze nwanyị agbala aka ibie na nwanyị na mụ kenele alụsị gwe 70
osi odogwu ego ijele alụsị na-enye ndụ na-enye ego ọ na-ebute nwa eze sebidibọs ọ bụ ihe na-azụ ahịa ya bụ ahịa na-agara n'iru chọwa na-echu ụlọ nso na ntaje ọ bụ ihe na-alụ ọrụ agwọ ya bụ ọrụ a na-agara n'iru egwe chọwa na-echu ụlọ nso na ntaje agwụdo ọ bụ na nwunye ga na mụrụ nwa nụọ chọwa na-echu ụlọ nso nụọ na ntaje eze alụsị nemuwe idelebio arobialuo nemuwe munegwe idebodegwe idigiri ụgbọmmanwụ ijele egwuo kwededebodegwu egwue arọna mụ jele ntaja mụnanamụ alụsị eze sebdibọs imela ahụọ dị ndụ bụla ego ụmụnanya mụo ijele wala mutu lo se aza na mukeneli eresi bobongo udumo wala mutu lo so ngese mukana ai chief tukuro so ai santi ade igwe go na ntaja bogo wala mutu lo se Generally, what you know, so I sent Ade. You go on the job of a madu carry job with the I will say, Malamo. I never let you at that. I will say the 70 years for Carlos. Now I'm gonna give you adekodi biagote bagote ya jana mubiano chwaka bolo gore rubo gile webia we aro yalwo namu namegwa begwa lusi ochimuo alusi abana beru bianwo na wanya nemele bagoto na mana mobia ya okori tole emadebuya saba begwo emadebuya ayoko barakamba kabia na wani wala oloko le lulo idele madu akadibia wa be kumili mwewe kaza na mona wani aigilige ile madu akadi sheza wala mo tuno se okan wala ntaje okukina agwo magwele kede mali dibe dine suncha dogu wali wede mamawu di wali wede bulu dika oka watu no se alisi eze 70 moso dogu alisi nene ndu nene ego amobele taja monana mu yezi Colombia eresi bobongo oliego lukego mu woyezu lukona ma Colombia yawe arobu tobute wala mujuro so ngese mukana chief ona munde wadiegu ona mundi odogu na mundo wadiegu nyabu obi ozakaluko wa Ebu Shaman, I pretend Land Management Committee. Chief Executive Officer. Omambala, Barabas, and Sweet. Wabala for Colombia. Colombia. Of one number two or so. Now, I was saying. Nasi mukalu Oka wana nteja budo Iligoza la ni kendele Odogura nteja bwako Aye kendeye
je kene Chief Williams ya bụ igwe ọnwụ Chief Williams onye ọma igwe ọnwụ na mụ kenele ọnụ ụwa system man Chief Security Officer na Dawg Vigilante Group ọgwa mmadụ ga-eji isi eze ọ bụ nwanne m tụrụ ose tasị mụ kelunu ọbele nwa alụsị mara na nwa ọbele nwa alụsị na-ejele ozi ọrụ ndị akpọrọ mụ sewede apịali egwu maka alụsị eze 7 million alụsị na-ebute ego yara nne nwaanyị agbala aka ibie na nwaanyị ala anyị ikenele wọ́n lé mú jùlọ sọ ìkọlọ́dà kẹfẹ́ mẹ́ra òdùmọ́dù náà ń tajà jùlọ sọ mọ́dù kejì jẹ́zẹ̀ ọbẹ̀lẹ̀ wà lọ sí màlẹ̀ náà wọ́n ẹ̀sẹ̀ náà mú kẹ́nẹ́lì. Aisi Fuchukwu de nwoka ya bụ igwe the king of Satan aka na-agwa ọbala tụle Aisi na mụ kenele the king of Satan mmadụ ga-eji isi eze giligaza la yi kenele odogwu egwu ejele arọ na mama bele egwu turo so nwanne m o oke wana ntaja bi odo wura ojudo oke wana ntaja ma bo bi o ejele tuo ke mu na magu male mu tuo ke me egwu abu na mo ni Colombia giligaza la yi kenele na magu na taze maruo Namagu na taze maruo jele gwebi manu geri jogodo alusia welu ko bianwo alusia ze sevuli mo si bianwo nyabu igwe ekwensu na wanya nyabu igwe ni jogodo Neze mbu obodo bịa aza na anyị kenele ọwadị mmadụ na ya chukwu ego mana chukwu na-enyere ego na chukwu na-enye ndụ ma na-ekwensu nwe ego aza na mmụ gwali ya na mbara ụwa anyị nọ tata onye ọbụ na-akwọ m ntị n'ọnụ n'ọwali ibe na-ekwu Ọbụchu na nya ndụ mana ekwensu nwe ego iwe iji kwuo ndị egwu okwu bụ na ọbụchu kele mmadụ kesie mmadụ n'oyiyi anyị bụ mmadụ kpoto ụwa anyị nwere aka anyị nwere lụ ego anyị nwere aka anyị nwere bizi ego ya bụ ego gwebụla ekwensu alụsị eze 7 million ya bụ alụsị na-ebute ego ijele dịka ajọ mmanwụ igilige mụ na-egwu yi bịa nuo onye chọkọ kpata ego mana ịnụ ihe eje na alụsị DJ Tujaja hey DJ Tujaja DJ Tujaja gwa mmadụ